n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke 30 n'oge na-adịghị n'emume nke ụka. Anyị niile agbakọtago ọnụ n'obi Chineke iji welu kene Onyenwe anyị maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka ngọzi ya na odudu ya niile n'ebe anyị nọ. Ka anyị na-ekene Chineke maka ihe ọma ndị ahụ niile. Ka anyị na-ewere onwe anyị, na-ewere ezinụlọ anyị, na-ewere atụmatụ anyị niile dị mma nke izu ụka ọfụ n'ụwa na-erunye ya n'aka, wee na-ayọ ka ọ na-edu anyị, ka ọ na-agbazili anyị, ka ọ na-anọnyere anyị, ka izu ụka ọfụ n'ụwa mara anyị niile mma site na Kristi Onyenwe anyị. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazia na isi anara nye Chineke ebumnobi ndị ahụ niile. Ezinụlọ Iro na-erunyekwazi masị n'ụwa maka ezumike mkpụrụ obi Charles Iro. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
anyị yọọ anyị yọọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, were tosi iketa oke na ndụ nke a ikwere anyị na nkwa. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirak. Diwenu bụ ọkaikpe, onye anaghị eso mmadụ anya. Ọ naghị asọpụrụ ọgaranya iji megide nwa ogbenye. Ọ na-atọ ntị n'ala n'olu ndị a na-emegbu emegbu. Ọ naghị eleghara anya n'arịrịọ nwa mgbe ma ọ bụ na nke nwaanyị isi mkpe oge ọ na-akọsara ya akụkọ ụwa ya. A na-anụ olu onye ọbụla ji ezi obi na-efe Chineke. Ekpere onye umeala na-adụkpu urukpu. Arịrịọ ya anaghị ezu ike ruo mgbe ọ garuo ebe ọ na-aga. Ekpere ya anaghị adọla azụ wee ruo mgbe onye kacha elu zara ya oku ahụ ọ na-akpọ, wee ruo mgbe okpe ikpe ziri ezi biri ikpe wee zọpụta onye ezi omume. Oseburu ụwa agaghị atụfu oge ikpepụta ya, nke ọ na-ala oge n'iyi ịbịa nyere ha aka. Okwu nke oseburu ụwa. Azịza: nwa ogbenye a kpọkuru, oseburu ụwa nụrụ olu ya. Aga m ekele oseburu ụwa mgbe niile, otuto ya ga-adị na ibirigbo ọnụ m mgbe niile. Ọ bụ na adịwenu ka mkpụrụ obi m ga na-etu ọnụ. Ndị umeala ga-anụ nwee obi aṅụrị. Azịza: onye nwe anyị ekpebiela n'obi ya ịla ndị ajọ omume n'iyi ka a hapụ ichetakwa ha ihe banyere ha n'ụwa. Ma ndị ezi omume kpọkue oseburu ụwa, ọ na-anụ olu ha, ọ na-azọpụtakwa ha site na nsogbu ha niile. Azịza: nwa ogbenye a kpọkuru, oseburu ụwa nụrụ olu ya. Diwenu nọ ndị obi gbawara nso, ndị egwepịagworo mmụọ ha, ọ ga-azọpụta ha. Diwenu na-agbapụta mkpụrụ obi ụmụ odibo ya. Ndị niile zobere onwe ha n'ime ya agaghị enwe amamikpe ọbụla. Azịza: A reading from the second letter of St. Paul to Timothy. Beloved, I am already being poured out like a libation, and the time of my departure is at hand. I have competed well. I have finished the race. I have kept the faith. From now on, the crown of righteousness awaits me, which the Lord, the just judge, will award to me on that day, and not only to me, but to all who have longed for his appearance. At my first defense, no one appeared on my behalf, but everyone deserted me. May it not be held against them, but the Lord stood by me and gave me strength, so that through me the proclamation might be completed, and all the Gentiles might hear it. And I was rescued from the lion's mouth. The Lord will rescue me from every evil threat, and will bring me safe to his heavenly kingdom. To him be the glory forever and ever. Amen. The word of the Lord.
God was reconciling the world to himself in Christ and entrusting to us the message of salvation. Onye nwe anyị na onye elu nọ. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu tụrụ ilu a maka ndị ahụ na-anya isi na ha bụ ndị ezi omume, si otu a na-eleda ndị ọzọ anya. Mmadụ abụọ gara ikpe ekpere n'ụlọ nsọ Chineke. Otu n'ime ha bụ onye Farisi, nke ọzọ bụ onye ọnụ ụtụ. Onye Farisi ahụ guzoro ọtọ si otu a kpee ekpere ya nye Chineke. Chineke, ana m ekele gị n'ihi na adịghị m ka mmadụ ndị ọzọ, ndị anya ukwu, ndị omegbu, ndị na-akwa iko. Ana m enye gị ekele pụrụ iche maka na adịghị m ka nwa onye ọnụ ụtụ anọ ebe a. Ana m ebu ọnụ ugboro abụọ n'izu ụka. Ana m eji otu ụzọ n'ụzọ iri nke ihe dum m kpatara tụọ mmamma. Ma onye ọnụ ụtụ ahụ guzosiri n'azụ n'ime ụlọ nsọ. Ụjọ ekweghị ya ewelite anya ya lee n'igwe, kama o tiri aka n'obi sị, Chineke m, mere m ebere, abụ m onye mmehie. N'ezie, mgbe onye ọnụ ụtụ a na-ala n'ụlọ ya, ya na Chineke dị na mma karịa onye nke ọzọ, n'ihi na onye ọbụla na-ebuli onwe ya elu ka a ga-eweda ala, ma onye ọbụla na-eweda onwe ya ala ka a ga-ebuli elu. Oziọma nke osebụwa. Ụmụnne m na Kristi, o todorenu Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ.
ana m ekele gị maka na m adịrọ ka ndị anyị. Ana m ekele gị maka na m ekpebere efe si ekpebere ana m ekpebere sisi ọzọ ka m na-emechi ọba, ana m ekpebere ana m ekpebere sisi ọzọ. Ana m ekele gị maka na ana m ekwụta igbe etu kwesịrị. Ana m ekele gị maka na m abụrụ onye njọ ka na ọ sị na nke kacha dị. Ana m ekele
ekwe m n'otu Chineke. Nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, lọta ahụhụ, ọnwụọ, enie ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka onye ọchịchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwaanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị na ekpele. Chineke efula anyị n'anya, anyị agbakọtago ọnụ ọzọ n'obi gị iji wewelu ume na nsọpụrụ werunyelu gị ọtụtụ ebumnobi anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anyị.
ka nnatazia n'isi a narụnye Chineke ọtụtụ ebumnobi ndị ọzọ. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Bana ụmụnna m ka aja mụ na unu na-achụkwuru ihe ga-asọ Chineke ji ike niile nara nọ. Dị nwenụ biko tụgharịala anya n'onyinye anyị na-ehunyere ebube eze gị ka ihe anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otito site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ. Welite n'obi ihe nọ. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene. Bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile eji ụwa tụ ụwa site na Kristi dị nwe n'anyị
onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka mụọ ya na Virgin Maria, ọ gbapụtara anyị n'ọnwụ ebebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, ya si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezi eso gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọta erukọta ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ ile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị dị ume a na-arịọ ka anyị bụ onye na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị dị Juu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọghọta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị.
ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị ose bụwa na-ajọ ihe niile, were ebere gị ogo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka azọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke ose bụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. ụmụnne m na Kristi, nenu nwa atụrụ nke Chukwu, nenu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebebe.
not I that live. God give me life, God lives in me. He fills my soul, He guides my way, and every grief with joy repay. All bond of love that does unite thy servant to His loving Lord. Could I there leave not thou requite such love and that were made reward? I cannot live unless you prove such love for such unmeasured love. Kanyayo. Onye nwe anyị biko mee ka ihe a dị n'ime ọgba ndụ gị zuo oke n'ime anyị, mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Otodri Jesu, second collection. Mialeyo ma Chineke na melemo eze Jesus, mama dịrị gị. Mialeyo ma Chineke na melemo eze Jesus, mama dịrị gị. Mialeyo Chineke na mere o eze Jesus, mama dịrị gị. Yọma Chineke na mere mo eze Jesus, osito dịrị gị. Bịa lee yọma Chineke na mere mo eze Jesus, mama
otito dịrị gị bịanụ n'obi ihe ọma Chineke na-mere m eze Jizọs mama dịrị gị bịanụ ihe ọma Chineke na-mere m eze Jizọs mama dịrị gị. Otodri Jesu. Parish announcement. All Souls Day is approaching. As November 2nd. We are dedicating candles to pray for our beloved departed. Donation, $30 for the month of November. To dedicate a candle, please place the name and donation in an envelope and drop it in the collection basket or bring it to the rectory. Forms are in the bulletin. See the bulletin for more details. The St. Fortunata Couples Group, together with our parish ministries, invites everyone to a food sale on Sunday, November 9, from 10 a.m. to 12 p.m. Enjoy delicious Dominican dishes for only $10, including a drink. All proceeds will benefit the parish. Thank you for your support. As you know, the Bishop's annual Catholic appeal is still in progress. We will reach our goal as we fulfill your pledges. Please help us accomplish this together. Thank you for your generous support. Liturgical Ministries Training Workshop. Our deanery has organized a training workshop for lectors, extraordinary ministers of the Eucharist, and ushers on Saturday, December 6th, from 9 a.m. to 12 p.m. at Blessed Sacrament Church. Please remember that registration is required before November 7. You may register with Deacon Harry or at the rectory office. Today there is a cupcake sale after Mass. Please support your youth group. Your help is greatly appreciated. Please be sure to read Father's letter in the bulletin. Otodri Jesu. Here the last Sunday of the month of October for children to come and get their special blessings. Parents, give something to your child as they come. Ihe ọma na-emere m, aga m eburu haleluya eburu. Onye na-eme m, aga m haleluya bara. Ike na-eji ndụ m, aga m eburu haleluya eburu. Haleluya bara. Bagara eze Jizọs omema. Anyị ga-eburu haleluya eburu. Onye na-eme m, aga m abara haleluya bara. Ike na-eji ndụ m, aga m eburu haleluya eburu. Bara haleluya bara. Bagara eze Jizọs omema. Anyị ga-eburu haleluya eburu. Onye na-eme m, aga m haleluya bara. Ike na-eji ndụ m, aga m eburu haleluya eburu. Hallelujah, bara, bagara eze Jizọs omema. Spirit. Lord, I thank you for this, your beautiful and handsome
Mama dịrị gị Chineke mbụ, mama dịrị gị onye ọma. Mama dịrị gị Chineke mbụ, mama dịrị gị onye ọma. Mama dịrị gị Chineke mbụ, mama dịrị gị onye ọma. Otodri Jesu, Sir Anufro wants me to announce to you to join him and his family on Sunday, November 2nd, for Thanksgiving service. November 30th is not a Sunday. Okay, oh, November. Okay. November 30th after Mass in the basement. Otodri Jesu. And next Sunday, November 9, in 2 weeks, will be our general meeting. That will be our general meeting, but we care to elect our new leaders. Only all of them quado for it. Because after that, immediately after that, we start the preparations for our end of the year activities, Christmas party and the rest of them. So please, everybody, quado for November 9. After Mass, we'll be in the basement and do the needful. Otodri Jesu. Oh, my birthday is not today. Okay, birthday. Please come up quickly. Blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Happy birthday to you. Amen. Otodri Jesu. Onwe anniversaries. Anniversaries? No anniversaries?
Okay, is there anyone worshiping with us? May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the happy anniversary. Happy anniversary, dear brethren. Happy anniversary to you. Anyị na-ekele Chineke na ha ebigo dịka di na nwunye in the last 27 years. And the beauty of it, maka ihe di na nwunye enwekwa na onye na-eme ibie ka olu kwuo good. So I'm congratulating them for making themselves look good. Enyemaka dị n'afọ dị nwenụ osebru anụla ya anyị. Chineke efula anyị n'anya. Ọ bụ gị kelo alụmdi na nwunye. Wesị na ọ bụ ụzọ anyị ga-esi wee na-abawanye. Ọ bụkwazi ụzọ gị bụ Chineke gị esi wee gọzie mmadụ wee nọnyelụ mmadụ n'ụzọ pụrụ iche maka esi na ọ dịrọ mma ka nwoke bili naanị ya na ị ga-enye onye enyemaka. Ebe ọ bụ mmasị gị na ụmụnne m ndị a kwekọrịtara in the last 27 years wee bụ di na nwunye. Gị bụ Chineke sikwazi na nkwekọrịta anụnwa wee gọzie ha weta ọmụmụ, gọzikwazi ha weta udo na amamihe na ịfụnanya. Anyị na-ayọ ka ịfụnanya ahụ dịgide ogologo ndụ ha niile. Anyị mana mgbe ọ bụla ihe ọma na-eme na ndụ anyị na-ekwensu bụ onye ile anyị na-agbagharị na-achọ ka o tisaa ya, mana anyị ma it will never be our portion. Kama ngọzi gị bụ Chineke ga-agba anyị okirikiri na ịfụnanya nke gị bụ Chineke pụrụ inye ga-adịgide n'ezinụlọ ọnụnwa. Anyị na-ayọ ka ihe ọchị na-eme na ndụ ha wepụrụ ha ihe akwa ọbụla maọbụ ihe ga-eme ka ha jụọ kedu ebe gị bụ Chineke nọ. Kama mgbe ọbụla gị bụ Chineke na-agọzi ha, ha ga na-ekwupụta na-agwa ụmụnne ha niile na gị bụ Chineke dị ha mma. Anyị wee na-asị ka gọzie ha n'ụtụtụ, gọzie ha n'efe, gọzie ha n'abalị, n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Your marriage has been a blessing. Your children surround your table. You will see your children's children. So says the word of God. Otodri Jesu. Anybody worshiping with us for the first time today? Otodri Jesu. Biko Abasamas. The neighbors, the Akwado na parking lot. And then Tina and Sir Nnadi are also waiting for us at the parking lot. Biko Abasa Mass, please, let's quietly exit the church. And when another Mass coming up, Abasa, please, quietly. We do the make noise in the church. Abasa, please, Onyola, remain quiet and exit. And when you talk, giga kele outside. And when in discussions, please do it outside the church. Otodri Jesu. Okay. Just quickly, I need na pobazia marketo si kwenwe Mass ọzọ in the next few minutes. Maka All Souls. Next Sunday will All Souls. Am I right? Yes. Okay. And All Souls will be ji ebelu ndị nke anyị niile nwụrụ anwụ. So onye ezinụlọ gị nwụrụ nụ maọbụ enyi maọbụ ikwu na ibe nwụrụ from All Souls last year, we'll look at All Souls this year, which is Sunday. Daa afa ha
nye Dr. Nna. Enwekwana ihe chọrọ itinye ya, fine. If nothing, that's fine. We'll all be here. Ka anyị kpelu ha ekpele n'ụzọ pụrụ iche. Our family members and friends and relatives. Ndị anyị chọrọ ikpele ekpele n'ụzọ pụrụ iche. Mana ọ ga-abụ in the last 1 year till now. Within 1 year. From last November 2 to this November. Anyị ga-ekpelu ndị nke ọzọ niile, mana ndị anyị ga-ebu kụzili mass iche. Within 1 year, but we'll do a general prayer for every person who was alive, but all souls. Oh, that's one. Then number 2, okay, Chidera. So Chidera golani ho guni bo kai ko ni aka. Adanna yes, I know. So Adanna, thank you so much for Ima Okwo mbede you dike maka ha be impromptu. Because afọ mgbe na agba izu mana nwe ka dị anede. Mana impromptu go see how smart she is to pick up. Maka Igbo silike a ga-agụgharị Igbo agụgharị. So Adanna, when you do the Igbo, I will talk more. But thank you for impromptu standing for the other person. I appreciate that. Then I made a promise. Na onye gụọ n'Igbo, ọkwa ihe kwuru. And I ga-enye ihe. So mgbasa ụka, ofu onye ga-enyerịrị m ego. Ọ bụ ofu onye. In fact, ndị chọrọ iweta ego, but from next Sunday, I get present Chidera nke for reading in Igbo today. So we'll start with Chidera today, from next Sunday. And you present earlier in Kie for reading in Igbo. Then, after more money, after next Sunday, Bob and was ego in Igbo, and you present the dog or mabuzi after. Because Otiaga bo Ilia Nokonoku, Ilia Nokonoku, Boja Toto. So, on $150. Otorinu Jesu unu fu na ọ na ha aga. So agbasazi ụka mmechelu na parking lot onye ọ na ga-eweta nke ọ bụ na ijiri next Sunday biko ka I support ọnụ ụmụaka. We have to put in this all the very very vital. Ndị donate lady, thank you. Lolo, first lady, thank you. Yeah, Ezinne, thank you. Doc, thank you. Then sorry, HM first lady. I got to first lady. Then okay, Kevin, thank you. Okay, so Chidera na Adanna ngwabiano. Chidera na Adanna.
enweze ihe ọzọ m chefuzili next Sunday ebidokwa. Onye nwe anyị na onye